Don't run. Murife, don't run. Onye na bịa na gbara ọsọ. Ka ezi chenye m ego m, ka gị. Ọzịnịdị. Na gịnị mere? Gịnị ka esi mere? Ka awata m na-etokwu. Nke ọkịta ozi mee ka nwa mba ọ bụ sabo. Ego nta gaa. Owodi ito egwa m. Owodi ito egwa nwoke m. Ijiri aka anụ nwe iji ma mkpata ego. Ka m ọda. Mba jegodu m nke a kịta nna afọ anya. N'anya. Ya kịta. Agwọ ngosi na onwe ka Nigeria dị kịta. Onye amụrụ na mbụ nwanne nọsị. Ibuzi nwanne nọsị apụta ihe eri ego m dara n'isi ala. Anọ m enwe ebe na-eje m nwata gị okwu. Onye akwụkwọ ọ dị m ụgwọ abụghị m ya nke mbụ ọsị n'oji ọgba ya nke ịbụ ọsị n'oji ọgba ya nke ịtọ ọgba ya na-eji aka onye aṅụrapụ ya ọretapụ ọsọ ejiro m ụgwọ mba o nwere ụgwọ eji m ọdịnị enwe ihe ṅụrụ onwe biznes m na gị ejiro m ụgwọ ọbụla o nwere ụgwọ eji m gaba ka mụ na m finish onye next week esendịarị gị ego gị next week I send that mba next week Adam sure yes okay Adam sure next week can you get you be mumu you call other people mumu they never show you say you be mumu I'm going to I get the job Up and grateful, Lord. Up and grateful, Lord. Up and grateful. I'm grateful. Yeah. Hey. Na ike. Onya na. Iwo ko na dey agwa ebe ụgwọ nje ka ọ na-agba m. Even na me wa dem no surprise. Onya na e bịakwa ka iwere ego nye m imo na nye m data ego na m ozugbo. Onya na ikwesị use your number 6 na ezem ego anye m. Tegolo no Canadian laws. Yes, I believe na o maya ke won mo nere. E joli nyeje go tanya bola. Nchekwa na egwu ki na-egwu ebe o na maya ke nwere ebe abazi. E jiri ego m ihe na-enye go sign ka rapụ nye m. Na si ni zibe mi. O bụla eje karịa tanya bola. O ma ko si ade. M ka m na gị se ego. Hayo. Tegolo na ego m biko. Ego m na-eketa anụ nwa na asị ya. Na chọ m ego biko. Gị na asọ m okay. If you need to go over there. If you need to go over there, and what I say, but I'm better than that.